Obodo mba, ama m na nna akpọpụta akpọpụtaghị m. Ọ dị maka ife. Anyị na-ekele gị, ọchịchị ndị ọrụ ndị ise na ndị ama Jehova ndị ọzọ agbamakwụkwọ a ka onye ama Jehova. Biko Jehova, arịrịọ anyị na-arịọ gị bụ ka ihe niile a na-eme nga ata aga nke ọma dịka ntụziaka m si dị, n'ihi na oge i bidoro alụmdi na nwunye site na obi ite ọgba aghara nọ ebe ahụ mgbe e bidoro ya. Biko nọnyere anyị niile ebe a ka ihe ọbụla nwunye ga-ebute ọdachi ma ihe ọbụla gịrị dị ya, kama ka ọ gaa dịka ntụziaka m si were dị. Ee, ihe niile anyị ga-eri nga ma ọjị ndị a, biko goziela anyị, meere anyị ebere. Jehova, arịrịọ ka anyị na-arịọ gị. Anyị nwere anyị na-eme ihe niile n'ike aka anyị, ọ gaghị aga ihe ma anyị ji na-akpọgo gị sị ka ị nọrọ onye ọbụla. Ihe ndị a niile ka anyị na-arịọ gị, Jehova, ma sịkwa gị gbaghara ebe anyị mejọrọ dịka mmadụ na-ezughị oke. Anyị na-arịọ gị ihe ndị a n'aha Jizọs Kraịst bụ eze ọhụrụ anyị. Amen. Ndewo nwanna. Ee, ka o si wee dị kịta, anyị ga-achọ ka ị buru ọjị bujekwara a sị na ọjị eze dị eze n'aka ọkwa ya. Ehe. Thank you. Thank you very much. Na ị na-eme meghere eme ngwa ngwa emeghere ọdachi ya. Ndị onye ama ụba ama kwee, ndị onye ama ụba ama kwee, ndị ọgọ m ndị isu gwezuo. Ọ ga-adịrị unu mma. Onye chiri ka ochi ya zere nna sị kpụ mgbe okwu ma onye eze ghọta ibe ya. Biko, n'omenala anyị, omenala Igbo, ndị ebere ihe bụ ndị ama Jehova, ọjị a unu ga-ebiri anyị aka wara anyị ka ọ sịrị dị ma anyị nyebezi ya ụgwọ. Biko, anyị na-ekele ndị ọgọ bịara abịa n'ọnụ nke ndị obodo. Anyị na-asị unu nnọọ, ndị ọgọ ọ na-abịala. Dịka ihe si aga, ọnụ maara Chineke niile anyị na-efe bụ ofu ka ọ bụ. Dịka anyị kwuburu, ka a ga-agọzi ọjị ka ebe ekpere mmepe.